n'ọgbọ anyị wetala unu osiọma ịfụnanya ekene nke udo ya na ọganiru ka anyị ji wee bili nwanne malụ nwanne ya nwanne chọba nwanne ya ofu osisi n'ode mafia anyụkọma miliọnụ ọ ga-agbọ n'ụfụfụ ọfụma Somadina Igwebuike ya gbafe egwu nke Anambra Union na-ewetala ụnụ from Donducheon City of South Korea ụbọchị ndị nwe nta kafa nwe mba ọgụ maka na asị onwenu na o nwere Emanuchu na-agbanụ ngana ojele mba chọba ụmụnne ya n'ofe ọkpa adacha mbala n'elu ụwa nke anyị nọ ibu ọ na-anyị danda mba ije ka onye je n'obodo oyibo biko gị chọba ụmụnne gị na ọ bụrụ gị kasị gbala ife ọ bụ gị kasị nwee mkpa ozu sibu isi n'ụwa enyi ka nwanne ala bọsị ọ ga-adị ka ọ ga-adị nwanne ka a ga-akpọ I don't care one day you must care ikwe bulu nni ọgbakọta n'azụ ebulu ozu onye ọzọ ọdịzi aka ebubu nkụ mana echi dị ime onye ma ife ọ ga-amụ ike onye ji ama ya ka eji ama nyelu onye kpọrọ ọbanye ọkpọkọrọ agbata obi eji ya wee kpọbe ntụ ka ọ dịba kenele ọma asụsụọ n'ikwe ịgbara asụsụọ na ngwa kedu ndị na-awa n'ọgbọ Anambra na Donducheon anyị ekunye ndị ọma na Korea obodo ekwelugo kedu ndị na-awa n'ọgbọ Anambra na Donducheon anyị ekunye ndị ọma na Korea obodo ekwelugo ife ada ka ebe ọ na-adị obodo ekwelugo na onye bulepu n'obugo obodo ekwelugo ife ada ka ebe ọ na-adị obodo ekwelugo na onye bulepu n'obugo anyị anaba ekwulu mmiri ka anyị jere zụta aka na-achị anyị chama na Anambra na Donducheon Korea Chief Engineer Chukwuma Eze obi na-akụ eze ọzọ Igbo ndụ na Sululere na Lagos steeti Chairman Director Chukabi Investment Limited ọkwa ụzọ dị mma anyị aga n'ugboro abụọ odogwu Chineke nyere amamife oji achị Anambra wee buli ibe nkili na South Korea onye gụrụ akwụkwọ wee kpata ego n'obodo ibe dị iche na-adị obi na-akụ eze nwa mama gọvanọ ndị okenye na Donducheon City onye ọma na ịdị mma biko chile anyị gaba kenele ọrụ gị ugogbe dị nwanyị ọma ude nwa Rosemary Eze n'ụlọ obi na-akụ eze chaledi ekwulu mmiri women na Lagos ọ na-achị di ya na-achị kenene obi na-akụ eze obi na-akụ eze kenene obi na-akụ eze obi na-akụ eze ibe mewere gị n'ukwu ibe obi na-akụ eze ibe mena gị n'ukwu ibe obi na-akụ eze onye ọma ojele mba gbakọta ụmụnne azụ ọ gịnị ka ga-edeli n'akwụkwọ si delie na ala omere egwu igede agbata ide mmiri oke titi ka m na-eje okwu aka m ka m na-achọ Ambassador Benjamin Iwuchukwu ezi nwa na jemba ọzọ nwafe nna na oke titi nnekwu mmadụ incumbent vice chairman Anambra Union na Donducheon Etrom Pioneer Dimba National Lord Great Ambassadors Club of South Korea Anegwu na nkịtị CEO Bencolion Investments Limited Keno Sonieme Lolo Silva na jemba agbala nwanyị ka ibe ya obi dị na South Africa nwana mana onye bụla ebu n'obugogwe onye bulepu n'obugo ya ma ịgba ka njebe n'obi igwe
eze na-achị Anambra na Donducheon Korea ya bụ igwe akụ dị mfe n'ọnụ His Royal Highness Igwe Charles Mokwe ezi nwa ụzọ bịa ọrụ omenụlọ anyị ka Anambra jiri kwue na gị na mmadụ ama zọrọ igwe azọ a na-azọ eze azọ mkpume adị azọ eze azọ igwe mkpume bụ aka ji ọfọ Double Chief bụ aka ji ọfọ CEO Jamo Associates Limited ya na n'ụlọ ndị dị amaka mma ọkwe osiri ọla lọlọ mma anyị nwere Onowu Chief Chidozie Okonkwo oke mmanwụ Sulieje Onowu Anambra Deputy Coordinator IPOB na Donducheon tallest man mobia fonomanya Onuona na Singapore ijela Anambra na Korea sage Okotobulu Mozambique isage Obalimon Asanabo Odini ijite odi Odipu na kete Odipu na robu na go CEO Golden Diamond Limited na Mozambique Golden Diamond LLC na Liberia Golden Diamond Enterprises of Uganda Golden Diamond Nigeria Limited Kenelo Logio Chief Mrs. Akudo Ugoma Okonkwo Ochiora Wanyi Okadilo no mao Ije Ijele Igede Ijere Ije Ijele Igede Ijere Ngwa kedu ndị na-awa n'ọgbọ Anambra na Donducheon anyị ekunye ndị ọma na Korea obodo ekwelugo kedu ndị na-awa n'ọgbọ Anambra na Donducheon anyị ekunye ndị ọma na Korea obodo ekwelugo obodo ekwelugo ife ada ka ebe ọ na-adị obodo ekwelugo na onye ebule ebu n'obugo obodo ekwelugo ife ada ka ebe ọ na-adị obodo ekwelusigo obodo ekwelugo na onye ebule ebu n'obugo Ambassador Chukwu onye malụ afụ nwe lọta nao agụlụzi Igbo ka o si eje Odogwu Chukwu nyere obi sali ọ na-enyere ụwa niile aka ọrụ obodo wee fụ ya n'anya o meziri Anambra Hall ọ bụrụzi Anambra Embassy ndị mmadụ wee bịa ribe aduro o ji moto eme ọgọ ọnwa Anambra ka na-akpọ ọnwa na Great Ambassadors Club of South Korea ọnwa oyoko ọnwa mmemme esi oyimo elosi na yubi ọnwa Anambra lọlọ faịta udebie n'azụ eti nwanyị dụkọ ogolimobi je aka na-edere anyị akwụkwọ ya bụ ọnụ na-etili anyị egwu Igwe Osinachi ya dị mma eze kpuchi na walọfịa Nze Chekwubechukwu Okoli Ezani Osinachi ya dị mma nke izizi n'Ibugwu Ancient Kingdom General Secretary Anambra Union Donducheon City General Secretary nzukọ ndị Igbo Donducheon City na South Korea onye a na-ekwu nwere ife ọ na-emenụ kenelu ụlọ m ọbịa n'uju akụ eyi ọmasịrị di ya nwanyị ọma Lolo Osinachi onye ebule ebu n'obugokwe ọkwanye ya niile balaba n'ọbagokwe anyị ekene treasurer anyị Ambassador Chidi Okonkwo Kenneth Nwa Okonkwo Ogbobiagobanze n'oke titi ife na-eme n'ọdịọra mma onye siri jide ka o ji ma nọ na-eme mma CEO Ghost Time Empire Limited
a division of Kenchidis Investments Limited na South Korea. Aka na-emebe high quality textile materials. Ochekwego nke Anambra, Provost Great Ambassadors Club of South Korea. Ezigbo nwa let EO Mwajo ezisi ọnọnọ yoko eti na nwagi na-elota n'oyi ije Agụbanze kenele ọlọyi oke chukwu nwanyị ọma Teresa nwunye Agụbanze ochidi eme nwa dibu uko golima n'obi die onye bụla ebu n'obugogo nyemigede ka nnaba na Nnewi anjeti bụrụ ya oke nwa nji bụla mi evi Nzube chukwu Timothy Okolie Ogbuefi nwata kwọcha aka na Nedo Zubis Global Resources Nigeria Limited yo Ikenga Nedo n'ebu mmanwụ Kenele ọlọyi sọpụrụ chukwu Blessing Okolie Ugodio dozi akụ kwọcha Mata kwọcha bịa duru me onye bụla ebu n'obugo Mata kwọcha na Nedo onye bụla ebu n'obugo mmiri mmanụ gọnsago galue onye bụla ebu mata kwọcha na Nedo onye bụla ebu n'obugo egwu mana ọba ka nje zụta aka na-ede akwụkwọ ego onye ọma n'ịdị mma Chief Egote nwa Nelson Ogochukwu Ezinyelugo 1 n'ọba Akụamịa n'ide mmiri Ebube ndị Igbo na South Korea CEO My Nelson Holdings Limited ọnụ na-agbasara anyị ozi n'okwu ahụ Eze Chinedum Vitus Chimereze 1 n'akpọ All for God Investments Limited Public Relation Officer Anambra Union Kenele ọlọyi Ada Jesus nwanyị ọma Olucheze Chinedum unu bụ ndị ọma nwanyị mara obi dị ya si n'oji ọkụ wela nụ dị ya onye bụla ebu n'obugokwe Ifeanyi Chukwu ụfọdụ ile bịa kelele Provost anyị High Chief n'ịdị mma Akụchinyele nwata one of ifite dunu High Chief ngebi afọmanya CEO Ifi Best and Bros Intercontinental Link Limited Solid Stone Block Industries and Cement Depot Company Blue Company ka eji mara odogwunu nke mitala ego pụrụ ego anyị ekenebezi Ambassador Timothy and Ikweze Okonkwo Moya Ojekwedi bụ na aracha okwu na oke nwa amụrụ n'ụmụ ikwu Anam na Anambra West Local Government CEO Satimo Auto Toyota na Douala Cameroon General Merchandise Ex-official Anambra Union Donducheon otegogwunu gị bazụ na mmiri ife a ga-eme ka Anambra dị ọgọ Honorable Sajeni na-enye ndị mmadụ ọlụ n'Igwe Osinachi onye bụla ebu n'obugo onye bụla ebu n'obugo Eze mmụọ consider eze mmụọ ụbani na Igbo Ambassador Chidube Mwana Pioneer Member Anambra Chief Priest na Ambassadors Club Chairman Felix Fidel Energy Resources Limited ụbani n'Igbo onye nkeme Consider n'Igbo eze mmụọ Nwana yezo na consider anya na mozo bolo ka nje zute ndani Igbo webilinu Chibuzo nwude bụ ani bịa
okwu no ile onwe wagagba okwu no ile onwe na South Korea parliamentarian na Anambra Union Inos na gratuity na nke ikpeazụ a kene lolo dị bụ nwanne Ọgọchukwu debu ani otozi aka okwu nọ ihe lolo goliben lolo lechabanu n'onye bụla ebu n'obugo n'uhe onye bụla ebu n'obugo ejebe maro Chukwu mbosi o n'ihe ala Jesu toyi mama oyi mama Chifu Chinedu C.I. ezi Nwokoliama o agi Anambra agi na South Korea Protocol Officer Anambra Union na Donducheon agi Anambra agi na South Korea Channel Chinko TV Gold Cup International Limited agi Anambra agi na South Korea Lolo Blessing Chinedu Okolio oyoyo mbile koyibo agi Anambra agi na South Korea agui n'obodo oyibo agi Anambra agi na South Korea Ifeanyi Osita Nwadi alụ anyị Chukwu nọ Rifidel Welfare Officer ndị Anambra jem ọnụ kenela ọlọyi bisi nchedo Nwadi alụ asamasịla obosi wee bịa wee kwudo Ifeanyi nwanne m anyị nọ Rifidel anyị Chukwu nọ Rifidel onye bụla ebu n'obugokwe abatago m n'ise runu m jebe anyị ego ochile ego wee bịacha m ilo anyị ego na n'ise eze Ifeanyi Chinedu anyị ego na n'ise obele nwa Chukwu gozila agozi anyị ego na n'ise anyị Pounds Nigeria Limited Deputy Financial Secretary Anambra Union anyị ego na n'ise yazene ka ina nwoke titi ka njezu toyi mama Ambassador Chukwu nọ nso Chukwu na-eke Soko Osaka nwa Japan Vice Wefe ka Anambra Chief Wefe na Ambassadors Club Kedima ka Sagodio Adeze Chukwu na-eke nwunye Osaka n'ụlọ ebugo onye bụla ebu n'obugo Ọdalibia ego na South Korea Awadani Chibia Kaneli Ugo Chukwu Ilegu Bae Obe Executive Member also na Welfare Officer nke Anambra Union Obi Royce na-enye m egwu n'olugo ka mmanwụ ji agba Ugo Jalache nwere n'ochuchu Igba haba Igba haba Igba haba Igba haba Udekwubego anya bịa o anya bịa o anya bịa o anya bịa o anya bịa anya bịa Anambra bịago ka ime n'ife ka si eme ife o Anambra bịago ka imebe mmanwụ ka si eme mmanwụ nyagba n'ọsọ na anya pụta nyagba n'ọsọ n'ụlọ n'omume nyango na ngwụ na nkwụ na-abịa Igwe Osinachi bụ egwu mmemme aye Anambra na Donducheon anyị ekunye ndị ọma na Korea obodo ekwe ịdị ndị na-awa n'ọgbọ Anambra na Donducheon anyị ekunye ndị ọma na Korea obodo ekwelugo obodo ekwelugo n'ife ada ka ebe ọ na-adị obodo ekwelugo obodo ekwelugo na onye bụla ebu n'obugo obodo ekwelugo n'ife ada ka ebe ọ na-adị obodo ekwelusigo obodo ekwelugo na onye bụla ebu n'obugo Prince Chikani ukwu ụmụnna mmezu akụdogwu onye ntecha bụ ka nna akpọ iwe pioneer member nke Anambra Treasurer Ambassadors Club Royal Traders Company Limited na South Korea kede n'ụlọ gị n'ụlọ Rachel ani ukwu
aka na-edozi akụ nwanyị ọma ọmalịcha Uganda stainless madam always a happy woman onye bụla ebu n'obugokwe Chukwuemeka Nzelino gwe ahụ ezi nwa si n'obi wee bịanụ memba Anambra Union Donducheon City na South Korea anyị ekenebezie Sunday Nwafọ ile alias Man of God onye ọmọsif ma wee bịanụ Managing Director Others Well ile Investment Nigeria Limited kedu maka Chukwuemeka Donatus Okoli the Senator oke nwa amụrụ n'Ezinifite Agụatanụ Board of Trustee Member Diamond Friends Club of Ezinifite oke mmadụ Oliakụ Senator ọnọkwa ya oke Chukwu Okoli nwanyị ọmanụ Okoli mala obi die Kenneth Chijoke Nzako bụ onye otu anyị eze dike na Abatete Nwaba na South Korea Pioneer Member Anambra Union ka a na-akpọ ya kedu maka lọlọị Onyinyechi nwanyị ọma Asamma Chukwu jigozie Nwaba ije Chief Chukwu Nonso Chielozie nọkwa ya The Doggy mmili malefu n'anya nke izizi n'ọrụ ukwu ikwi ndị Igbo na South Korea kenelu m lọlọ gị Chinyere Okoyo Chielozie agbala nwanyị ọkpụrụ ọka osilọrụ aka chara acha ọ na-enyeju anya afọ na Anambra Union kedu ibu nna agba nwanyị a ọ ga-abalị ya maka ọ ga-adị ya maka siri gaba afụma onye ọmacha Nsudokwu nọkwa ya ụmụnna Nwezuakụ na Ụmụuchu Abioko ya na lọlọ ya Mrs. Florence Uche Udokwu agbala nwanyị obi dị ọ ga-adịla unu mma ije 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 haba okiripọtọ cha ide ife melụ mma na-edobia Sachijoke achụsim ọpụlisi zụrụ ọrụ ọnụ British man Chairman Director CJ Endless Boutique Triple C Cosmetics Nigeria Limited ife niile cheke ekike ife niile ji achọ mma pancha dị CJ n'aka na Lagos ka ọ na-akpọtụ kenele ọlọị Chinenye nwanyị ọma ya na di ya na-eme ka nwanne arapụzie m Nnewi Ụmụuchu ka m na-eje Agụata ka m na-eje onye ọmaka isi na ọbịa efune bigi na Korea onye nwere ibe ka m na-akpọ asị na mmadụ na-ara ka enyi bigi nwanne m na-era ka enyi afụdị mkpafụ ibe ọ na-eme anụ isi ego bigi Igwe Osinachi CEO Shakins Global Limited na Port Lolo Charity Obiefne nọkwa ya onyinye Chukwu nyere Shakins Obinna Nwala bụ onye ọma signature na mba ukwu aka na-esili ọra nni dị mma n'obodo oyibo akụnni amụta ezosili ọra na Bosan sibe n'ọdị n'akala aka ihe okelenu nwanyị wee nụta Asamma nwere akala ọma ife ọma nwunye signature nwanyị ọcha ife unu na-esi n'aka ka ụwa niile elisialụ wee kwelu na ọ bụ unu bụ Elisa Michaka Signature Restaurant Elisa Michaka alụsa palifere anyị eje na nke odiyo Elisa Michaka Elisa Michaka ọzọ bụrụ aka na nọ mụrụ nnekwu nwa na-akpọ Johnny Ndubuisi Nwuzeto nke meliju oyi Chairman Director Johnny and Julie Global Concept Limited maintaining nwa mama kenele ọlọ gị Juliet Nwuzeto Ajalugo nwunye Johnny Johnny Uzeto nke meliju oyi
maintenance manjoni Johnny Uzeto Johnny Uzeto egwu m begbo jejemba Osinachi bụ onye jejemba egwu anyị begbo obi nwanne maka na ime adịrọ ka nwanne iwe nwanne anaghị elu n'ọkpụkpụ iji nwa bụ onye nọlụ onye nọlụ kedu ndị na-awa n'ọgbọ Anambra na Donducheon anyị ekunye ndị ọma na Korea kedu ndị na-awa n'ọgbọ Anambra na Donducheon anyị ekunye ndị ọma na Korea obodo ekwelugo ife ada ka ebe ọ na-adị obodo ekwelugo obodo ekwelugo onye bụla ebu n'obugo obodo ekwelugo obodo ekwelugo ife ada ka ebe ọ na-adị obodo ekwelusigo obodo ekwelugo onye bụla ebu n'obugo Honorable Chinedu Okeke onye bụla ebu n'obugo Uchu Kamsa na South Korea onye bụla ebu n'obugo alụsị ọzọ bụla agụ n'ala ije odogwu onye bụla ebu n'obugo odumodu kongo nkike bụ na-akpọ onye bụla ebu n'obugo egwu m anawa obeledu onye bụla ebu n'obugo eji ego ego mmanwụ obeledu onye bụla ebu n'obugo Chukwu nọ nso Stanley Okafọ onye bụla ebu n'obugo Standard Resources Limited onye bụla ebu n'obugo kedu nwachi meleze n'ọzọ bụlụ onye bụla ebu n'obugo ọkwa ka m chibiko onye mena onye bụla ebu n'obugo eze ụmụ ikolobịa na South Korea onye bụla ebu n'obugo eze ụmụ iyo ọndị nwegwu onye bụla ebu n'obugo ya na oyoyo nwaanyị ke Chukwu ji chọ ya mma onye bụla ebu n'obugo ọbịa n'uju akụ n'ịdị ka chọrọ achọ onye bụla ebu n'obugo eze nwaanyị ife bịa gbalụ m egwu onye bụla ebu n'obugo ka mmiri mmanụ gasaga ugarụ onye bụla ebu n'obugo Valentine Dumerika onye bụla ebu n'obugo Valsi onye ọma na-akwa ukwu onye bụla ebu n'obugo oke nwa kpụrụ n'ide mmiri onye bụla ebu n'obugo Dumerika n'ibuga onye bụla ebu n'obugo ibe mere nwanne m ndụka eji dike onye bụla ebu n'obugo a na-ekpe ekpele nke mbụ n'ọzọ ụbụrụ onye bụla ebu n'obugo nwa Mesaya na South Korea onye bụla ebu n'obugo ka anyị na-emebe egwu ka nna akọlụ unu onye bụla ebu n'obugo ka nkọgbuolu unu maka asachikwunyeli ya n'aka onye bụla ebu n'obugo isi Ugochi nwanyị eji dike onye bụla ebu n'obugo oji ụlọ eli akụ nkike egwu na-akpọ ime onye bụla ebu n'obugo a na-ekpe ekpele nnọkọ n'ekpele onye bụla ebu ekene kenelu m chifu benigonikon onye bụla ebu n'obugo ugobenaje na Rivers State a na-eje eje ochichi na-eme ọgọ na South Korea a na-edekwu na ụkwụ Ugobi oke nwodia na Ugobi onye bụla ebu n'obugo aga m etisi egwu m ụlọ si igwe onwe onwe ya onye bụla ebu n'obugo igwe onwe onwe ma onwe na-atụnye egwu onye bụla ebu n'obugo Clifford chikwado udo ochie onye bụla ebu n'obugo kwena ọzọ bụla amụgo nwa ka nwa onye bụla ebu onye a na-ekwute ekwute nwere ife ọ na-eme onye bụla ebu n'obugo igwe onwe onwe ya n'iso wee sibe onye bụla ebu CEO Transport Mobile Papers Limited onye bụla ebu n'obugo ọ nọ Nigeria ọ nọ na Gambia onye bụla ebu n'obugo Chikwebuka Charles Ebube Dike onye bụla ebu n'obugo nna nyelu ugo n'ọzọ bụlụ onye bụla ebu n'obugo Assistant Secretary na Anambra onye bụla ebu n'obugo Charles ibi na-alụ ka mụ na-alụ onye bụla ebu n'obugo okele ịnụ nwaanyị n'ụta anyanwụ ụtụtụ onye bụla ebu n'obugo ọbịa n'uju akụ agbala mma zụlarụ onye bụla ebu n'obugo ọ dị ụkọ nọmba nwunye Charles onye bụla ebu n'obugo unu afụgo n'ibe balaba n'ọbago ife balaba unu n'ọba ekwelugo n'ibe balaba n'ọbago kwe ife balaba n'ọba anyị abatago n'ubi isu chukwu mbọgụ ka anyị na-achọ umeakụbụlụ ụzọ nke ibu CEO Mbako and Sons Limited egwuolu nnadị efi kenelu ọlọyi ifeọma mbọgụ nwaanyị ọma onye bụrụ ebunobugokwe onye bụla ebu n'obugo arapụsị amụ n'ubi na ndụ ka anyị na-eje ọ bụ onye ka anyị na-achọ ole ka nna ya Christian gwekwu ọzọ
Sakris Global Limited Ikechukwu Joseph Nokwa Obelago Anedo CEO The Great Icon Ventures Odinkenke Mile Ekene mezbo nwanne m n'Igbo Ukwu Mazi Chinedu Victor Okoye Son of the Soil Yano Dozi Akya Chinenye Messi Okoye Obidie Chimorazrike Nokwa Nozubulu Ifadigo 1 Isonanda Ijabamba Kedu maka Ikechukwu Ezekafo Nwachi na-emelo Nezinifide Christy Ike Global Limited Nwanti ana mmadụ Oya abalị Anyị ejebe na nanka Udebube Chukwu zo nanka Simon Mmokembe Chimex International Igwe Osinachi na-ekene mmadụ ncha Anyị ga-adị ka Chinechi ada agwagwo Ije Ugwumba onye nweze Akụzo n'ụzọ bụrụ bịa ego m ụzọ na South Korea Nene obele nwa Chukwu gọziri agọzi Ife ọzọ bụ nwe na Korea erika Onye fụ ụzọ ya gosi nwanne ya Nyaka kaka jete ogologo Haba Okechi Victor Chizoba n'ọgbọ Onye ụmụeli oke bụ CEO Victory Ahead Enterprises Oke mmadụ Oyimunna m dị nwobu Osisi ego na n'Igbo Bekee Ife ọbụla na-eme n'ụwa Nwanyị adịrị ya manya atọ n'ụtọ Nwanyị adịrị ya manya ezu n'oke Anyị ekenebezi Anambra Queen Miss Lovina Okafọ Ada Diora Mma n'Ọka Etiti Member Anambra Union na Donducheon City na South Korea Anyị na-ekenezi Lolo Chendo Lolo Tonia Okeke Odiokonamba Isi eze na-ese okwu Anambra Union na-ekene gị n'ifi na-emela anyị erika Iche Haba Iche Haba Iche Haba Iche Haba Anyị ejebezie ndị chida Udo menyere onye ọma Mmadụ abụ Chukwu agwụ ncha CEO Puccino Fabrics Worldwide Oluchukwu Okolo nọkwa ya Nwa na nka Dimkpa afụrụ anya nụ Kedu maka Chukwuebuka Samson Oke nwa mụrụ n'ọzọ bụla ebusigo Azuke Jidike Ọ nọkwa ya Nwanne na-ekpe ekpele n'ọzọ bụrụ Ara ndị odo izu Chukwu Araba nwoke obiọma Na n'ilu ka mụlụ odogwu Ya na lọlọ ya Ọbịa nnuju izu Chukwu Nwanyị mala eme Amalụ na-anụ ya dị Ọbụlụ ka osime Ma n'obe eziokwu Onye bụla ebu n'obugonu Egwu mabata ụmụ uchu Budo osisi pụlụ na mmili Ekejuba Chima Yodo CEO A&T Integrated Services
international onye ọka na-asọ enwe na Korea anyị ọ ga-emezikwa ịmụ ọka kenele ọlọị Chizoba Nwakalọ asa nwa Chike egwu na-akpọ eze nwanyị ibe nkili tebe Igwe Osinachi lọlọ melibe ịnyanga onye bụrụ ebu n'obugonu ije oya ije oya ije oya ije oya ije oya ebutu na-ewelie n'okpuru na-ewelie ebutu Anambra Donducheon City na South Korea anyị apụtagonu n'ọgbọ anyị ọ ga-etisi egwu nwere ozi koloni fọmụ mere anyị ọmụ mere anyị nche Chief Raphael Cheta nwachi na-emelụ ọmụnụga na South Korea former chairman Anambra Union Donducheon City na South Korea ekwu aka ọnwụ ejila anya sobia ụlọ ọmụnụga wee na mmụọ anyị wee na-akwa alịlị anyị chekwa n'obigo Elder Chief Sabinus Ebubedike ojiegwu azoku na ọzọ obodo Alhaji Sani na mmụọ ọzọ emezina ya ka anyị na-akwa n'alịlị ọzọ emezina Anambra Donducheon City na South Korea anyị apụtagonu n'ọgbọ ojelimba chọba ụmụnne ya ojelimba chọba ụmụnne ya n'ofe osisi a na-eme ọfịa ozu sibisi n'ụwa enyi ka nwanne ala osi ọgadị ka ọgadị nwanne ka ga-akpọnụ I don't care one day you must care ikwe bulu nni ọgbakọta na zuo ebulu ozu onye ọzọ ọdịzi aka ebu nkụ echi ime onye mazi ife ọ ga-amụnụ ikonye ji ama nye aka eji ama nyere ya onye kpọrọ ọbanye ọkpọkọrọ agbata obi ji ya wee kpobe ntụ ọdịba kenele Anambra na Donducheon anyị ekunye ndị ọma na Korea obodo ekwelugo Anambra na Donducheon anyị ekunye ndị ọma na Korea obodo ekwelugo n'ife ada ka ebe ọ na-adị obodo ekwelusigo na onye bụla ebu n'obugo obodo ekwelugo n'ife ada ka ebe ọ obodo ekwelusigo na onye bụla ebu n'obugo onye bụla ebu n'obugo kwenu Udo na ọganiru ya ka anyị ji aga udo na ọganiru ka anyị ji aga